Who says that there is no God in Zion? Who says that Evangelist Ebuka Obi is doing RNG? Come here and come and watch this video. If you're a Zionite, share this video. Let this video get to them. Evangelist Ebuka Obi prophesied to Okwuluora. All of us knows Okwuluora now. He prophesied and that prophecy come to pass. Okwuluora was like, waiting the happen. Which kind of prophet is this? This is where we need to clarify to the world that we don't do RNG. If you're a Zionite, share this video. I beg, share this video. Let it get to so many people, and most especially people that support Matthias. We don't talk about Matthias again because they talk, they enter us anywhere. Share this video. Watch what the prophecy, how the prophecy goes to Okwuluora, and it come to pass. He never even take the whole day. Instant miracle, instant miracle. I beg, what you never do for my video before? You never share my video now. Share this video. Give it a thumb up. Let people understand what is happening in Zion. And for me to watch it to the end. See what Okwuluora said. Okwuluora said it. And said that, now boy, this man is a man of God though. This one is instant miracle. Share this video and let us go and watch this video. As you did share them, put it in the comment section. Tell me what you observed there. Let me know that God works in Zion. Ben bless as you watch this video. Don't forget to subscribe on my YouTube channel and put on notification. Don't forget to follow me, Bamba to Bamba. Thank you. Let's go to the video. Chai. Evangelist Ebuka Obi buru amụma n'isi ma ọ bịa na mmezu. Ama m onye Evangelist Ebuka Obi bụ. Evangelist Ebuka Obi sị mmadụ gwa m na ihe ọma ga-emerụ m taata. Ezi m ozi a. Ama m taa ma Akụ Zion ji kpọm na phone. Akụ Zion kpọm na phone. Si m na Evangelist Ebuka Obi si na ihe ọma ga-emerụ m taata. Nwanne, I made millions of naira today. Ntụasị ka m rapụ ifu echi. Onye ejikwa na onye amụma gwu egwu. O nwere onye dị perfect n'ụwa. TB Joshua ba our darling pastor prophet nwe nke ọ na-eme ọ dị emete. Onye ọbụla mụnwa bụ Okwuluora mme iberibe ebe ịgba n'aka. Mmerụ gị iberibe inwe ike na-afụ m sị na adịrọ m perfect. Ana m ekwu na Evangelist Ebuka Obi bụrụ amụma n'isi ma ọ bịa na mmezu tata. Somebody Peter or somebody on Instagram say na asị. Ọ bụrụ asị no problem. Ihe ọma bịa na ndụ gị ya bụ okwu asị. Ịma na ihe iji tụọlụ mmadụ ka a ga-eji tụọlụ gị. Ihe ọ bụla iji tụọlụ mmadụ n'ụwa ka a ga-eji tụọlụ gị. Somebody Akụ Zion gbọm taa n'ụtụtụ etete m ụlọ otu gị ọgbọm etinye m fonu m na airplane mode na-alahụ ụla. Mpike kọl ahụ. Akụ Zion si m na Evangelist Ebuka Obi kwuru maka nta na ọ sị na m na-eme ọfụma. Na ọ sị na m na-abalị ndị Igbo uru. In short na ihe ọma ga-emerụ m taata. Somehow ihe m nebere anya ya for a very long time. Evangelist Ebuka Obi abụrụ Chukwu. He's only a man of God. He's only a prophet. Mmadụ amali otuto Chukwu. Asị m na o buru amụma. Chineke si na okwu onye amụma ga-abịarịrị na mmezu. Na ihe ọbụla si n'ọnụ onye amụma. Onye amụma ọrụ ọnụ Chukwu ka ọ bụ. Ihe m na-agwa gị mate ka m cheke time Akụ Zion ji wee kpọm na phone. Ka m chọọ call ya. Akụ Zion called me today.